Igbo ndị ọma na-ege m ọnụ n'okwu ekenekwa mụ n'ọzọ n'ụbọchị nke taata asị m ebe ọ bụla ị nọ na-enene m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị ndụ azụ ndụ mmiri n'okwu ji ebe n'ụbọchị nke taata bụkwa na ekwu gị asị na etele ogbo etele ọsọ na agụ ya emerili ihe o ji wee bụla agụ kịta anụ nwa na ezeobi descendant na OGA JIK ọ sịrị OGA JIK na asị gị niile eme organ harvesting ihe apụta gbabawala isi onwe gị ịdọnọ na-asị mmadụ ibe gị na-afụ ya ka nna abịa na-asị onye na-ekwu na OGA JIK na-eme organ harvesting ọ dịka unu egere that video of him ọ sị there's every possibility that these guys are doing organ harvesting n'Ọkịja based on ozu ha na-akpụla edosa n'ụmụ wee na-ekwu na channel a wee sị ha gbusasị ozu ahụ ebe ahụ o wee wara ntị ya na o nwere ọgwụ ike a chọrọ egwu n'asịsị cheki ozu niile ha dị n'Ọkịja ichekicha ha nchi mos ihe afụlili nke pas ya n'efu mkpịsị aka efu ịmanụ okwu efu ịmanụ eze ka ya aghọlụ mmadụ ka e wee gwọta those pass na ha edike ọsịsọ maka na anya mmadụ na-ebu ụzọ edike before ile so onweghị iji ndị ahụ emewu n'onye ahụ adịghị ndụ eze aka ụkwụ lungs ka ya na-achọ dị n'onwezi ndị no-go like ozu nocha go like one year enwezi ike ịpụta ma mfụzi isi ya asị gị na akịka atali kacha na those kind thing. That's the genesis of okwu a na-ekwu mana ezeobi na kingdom is beginning to rise against kingdom. Nke a bụ obele okwu. More confusion is still coming. Ebe unu si na ana Igbo ama ndị mma nke a ka bụ mbido sanitization ka anọ na ana Igbo anyị mana onwe ihe na-eme. Lele video ebe Ezeobi channel OGA JIK okwu na anyị na-anachi ata ọzọ. Igbo bụ Igbo ọkwa anyị na ya ka onye ọbụla mere amụ bụ Ezeobi na-ekwu otu ekwenụ m aka bịara live onye ka m jisi ka m bịa ka m mara ibe na-eme anyị bụkwa ibe na-eme na mba ụwa ibe na-eme na be anyị ma Anambra ma ebe niile anyị na-abịa ibe na-eme mana ọ na-abụkwa ụdị okwu dị otu nwa fụta anyị sị ka anyị tikwu ọnụ maka na ọ bụ na ibe lafụta ma ya etiri ọnụ enwe ka ọ dị anyị ga-etinye ọnụ anyị bụ eji ama mmadụ maka na mụ bụ Ezeobi begara ịga ibe a na-akọrọ ebe ọ na-adị nwa agụ a na-atara ahịhịa agụ na-amụ agụ mgbada na-amụ mgbada o nwere ebe nsị ka ntinye ọnụ n'aka ka na ịma na mụ bụ Ezeobi enwe ka m ji ekwuzi okwu ọ na-abụ mbịa anụmanụ zụrụ ikwu okwu anụmanụ laikọrọ ka mụ na mmadụ koo anụmanụ laikọrọ ka mụ na mmadụ gbaa wuo ma ọ gịnị mana Ezeobi na-ene anya agụ ka bụ agụ ana m achọrọ okwu mana mmadụ chọrọ okwu bịa ebe m nọ ana m achọ ewu to the highest force ọ bụ na mmebe ọgwụ ma ọgwụ ejidere nwere oyibo bịa maka na mmadụ ka eji aka ọ bụ na mmadụ megide ibe kpaịta m aba ma ọkwụ ibe m emerụ ana m akarakwa aka maka ibe nji ekwu bụ na ndị mmadụ dara iberibe e nwere one boy a na-akpọ JIK na-eme ndị dibịa vidio ebe yesterday ma day before yesterday ka mmadụ si na JIK na-erepasị mmadụ na ndị Ọkịja na-erepasị mmadụ mepee ọnụ gwago bụ JIK na ị na-erepasị mmadụ ị nọrọgba nkịtị ime vidio na-agwa onye abụ na iwerie ka nna
mmadụ gwa na ị na-erepasị mmadụ na-agwa onye abụ na i were ka nna hey ibere megbuo gị jik ibere megbuo gị emeri egbuo owu amara m na ị bụ ụdị anụmanụ ụwa mmadụ mepere ọnụ gwa ụsị ugwu bụ jik na ị na-erepasị mmadụ ije mee vidio na-asị onye abụ na i were ka nna ibere megbuo owu iberibe nke bụ adịgo nnekwu iberibe nke dị nnekwu nzuzu nke bụ adịgo nnekwu mmadụ mepere ọnụ kwuo na kamera sigụ bụ jiki na ị na-erepasị mmadụ kagba nkịtị hey ibere megbuo mana ọ bụzikwa na ibe iji gba nkịtị bụ na ị na-erepasị mmadụ ọgụ nwa marụ mana ọ bụ na ị nara eme ibe abụ onye abụ kwuru mmadụ mepe ọnụ bụ na ị na-erepasị mmadụ kagba nkịtị ịgba nkịtị mmadụ bụ na ị na-erepasị mmadụ gụbụ jiki nwanza gụbụ jiki nwanza ka m na-agwa mmadụ mepere ọnụ sị na ị na-erepasị mmadụ ịgba nkịtị ị na-ene onye abụ ije ime vidio jee mere onye abụ vidio si na ị were ka nna na ebiko na ekuzina ya ibere megbuo gị iberibe ịha ya soda ibere megbuo gị ịdawa iberibe mbụ n'anya aka m abụrụ ya dara iberibe ka ụnụ ụwa mmata gị na-emezikwu m ibere mmata gị na-eme m ibere mmadụ mepere ọnụ kwuo na vidio sị na gụbụ jik na-erepasị mmadụ ịgba nkịtị ị mara ibe ị ga-eme onye nwa ị mara ka ị ga-eji para onye nwa ị mara ka ị ga-eji jee gbuo akwụkwọ ị mara ka ị ga-eji jee gbuo akwụkwọ ka ọ bịa kọwaa ị mara ka ị ga-eji jee kpọta ya ka ọ bịa kọwaa onye iresigoro pasị mmadụ ya na ndị na-ego na ebe ị na-enweta pasị mmadụ ịgba nkịtị ị na-asọ onye abụ na iwere ka nna iberibe adagbuo aka m abụrụ onye dị iberibe ka nzuzu egbugo n'ụwa mmadụ mepere ọnụ sị na agụbụ jik na-erepasị mmadụ ịgba nkịtị imepe ọnụ mee vidio sị onye abụ na iwere ka nna iberibe egbuo olesizi ma ọ bụ na ị na-eme ibe abụ ọ bụ na ị na-erepasị mmadụ n'eziokwu ya ka iji gba nkịtị mana ọ bụ na ị nara eme ibe a mmadụ bobi ya ebubo onwe onye abụ boro ị kwesịrị ịchụ onye abụ ịkpọta ya nọrị ọdụ ọ bụ na oyibo ka ị ga-eji ịkpọta oyibo sịkwa na onye nwa bụkwa ebe ebubo ị na-erepasị mmadụ ya bịa ka na-akọwa ka iji erepasị mmadụ ndị iresigoro ya na ndị na-azụ na ndị na-eresi ịgbachi nkịtị ibere megbuo mmadụ mepere ọnụ kwuo ụdị ibe a ka ọ ta n'iche ime ejiwu ịgbachi nkịtị ị na-enene ya na-asụ onye abụ na iwerie ka nna ibere megbuo ọ bụ na ijiri ego ị ga-eji mee ụdị ibe nwa ire ibe ị nwere ma ọ bụ na onye abụ kwuru ibe ahụ na ị brought etu book oyibo mmadụ bụ oyibo gọọmenti mmadụ mepe ọnụ so na ị na-erepasị mmadụ ịgba nkịtị gị bụ jik efuru efu ka mma iberibe ma ị mara ibe ị ga-emere ibe ị nwere ka ịdị shọ na onye abụgwa bụ ibe ahụ iberibe adagbugo n'ụwa mmadụ bụ owe ebubo imepe ọnụ na-agwa onye abụ na iwerie ka nna ijikwa na-eme ibe ijikwa iti vidio isi delete
mmadụ mepe ọnụ so na ị na-erepasị mmadụ ịmakwa ihe bụ na mmadụ na-erepasị mmadụ ịmakwa ihe bụ na ị na-erepasị mmadụ iberibe egbugo Jik Nwanza imepe ọnụ onye bụ ogwu dị ebube imepe ọnụ na-asị na iwere ka nna biko ihe kụziri efulefu ka mma efulefu ka mma iberibe adagbuo nzuzu nke bụ nzuzu in the highest order mmadụ mepere ọnụ sị na ị na-erepasị mmadụ ị ka nọrụ onye abụ ka nọ na-agagharị ijebede petition against the person ijebe mi arrest ka ọ bịa kọwaa ịmakwa na ibe onye a bụrụ ụwa to ụwa ma ụmụ ga-apụta echi ma ụmụ nwa ga-anụcha akụkọ ọma mmadụ bụ owu dị ebubo onwa gụbụ Jik nọrụ gba nkịtị hei iligarịrị ibere megbuo owu ọ na-aba na-ekwu okwu a na-ama njakịrị ama na-ama njakịrị mana adị serious ama na adị serious mmadụ mepere ọnụ bo wee bosi na ị na-erepasị mmadụ ịka rapụ onye abụọ na-agagharị ijebe kpọ gọọmenti ijebe kpọ oyibo ijebe kpọ barista ka ọ bịa kọwaa ka eme onye anwa ka ejidie ka ọ kọwaa ka iji erepasị mmadụ iberibe dagbuo owu amara m na ịdị ụdị iberibe enwe mmata gị ahụgo m abịa ị nwere uche Jik ebe anụmanụ ị nwere uche ikekwe ọ bụ na ị na-eme ya mere iji gba nkịtị mana ọ bụ na ị na-eme mmadụ bo ebo na ị na-erepasị mmadụ hei gị na onye a kwesịrị ịgbagha gị na-ekwesị ịgbagha gị na-ekwesị ime ibe ama na nwoke na nwoke mere ibe Jik nwere uche uche adọrọwụ akọkọrọwụ ịmara ibe iberibe adagbuo amara m na ụdị iberibe nwa ka ị dara mmadụ bụ owu sị na ị na-erepasị mmadụ ime vidio na-asọ onye abụ ihe kwụsị n'ibe a ihe kwụsị n'ihe na ọ na-emekwa vidio ị na-emekwa ndị ọzọ vidio iwe foolish man regret mmata ahụ iberibe adagbuo gị iberibe adagbuo ị nwere uche mmadụ bụ ụdị ebubo ịgbachi nkịtị rapụ onye abụọ ka na-agagharị taa ewu ka mma ọ bụ na ị mara ibe ị ga-eme kunie ka mmadụ ji ekuni ya chọọ ibe na-eme ewu ana m ene ụdị ọdịdị ịpụta na Facebook ị na-ebe akwa maka na ndị mmadụ na-akọta iberibe adagbuo gị mmata ga-ahụgo m abịa amara m na ịbụ ofeke n'obi ka ji n'aka mmadụ bụ ogudi ebube ka gba nkịtị nsogbu adịrọ gba nkịtị na-anya obere oge nekwewu na ezo 13 nekwewu na Abuja a ga-abịa nwụchara ụka Nwanza ịma na ịpere mpe mmadụ obere oge a ga-abịa nwụchara ije kọwaa mmadụ bụ owe ebube gbachi nkịtị na-ene anya shi ka na-agwa onye abụ iberibe adagbuo gị amụkwa m na-eche na vidio na ịlaikili ihe efu ngwanyela ya aka na subscribe kwa na anyị na-afụ aka olu ị na-subscribe ị na-agba notification gị ị na-agba notification ị na-eti comment gị na comment section like ya vidio anyị share ya ka this video wee nwekwa ike na-aga viral ka ha na-amakwa na ike dị mana ike ka ike dị ike dị mana ike ka ike gị yotago ma ndị na-agba ọsọ eje delete isi vidio ha Mr. Governor eziokwu gwa ha sị na delete video as much as you can delete videos as much as you can ọkwa ama na the videos has already been saved save chago video niile so ma ndị na-delete video ma ndị na-eme nteme imo
kwadobe na sanitation na-abịa. A sị na o mehụ n'izu o mee n'ọnwa, kịta ọ na-emezi n'izu, ọ na-eme n'izu maka ihe anọ kịta bụ chi bọọ anụ ọzọ ọha nọ n'ime kịta. Nke necha Igbo niile na-asị ka Igbo niile ebe ọ bụ nọ na-enene m na-adịrị gị mma, ihu ọma ya na-akpọ nwoke akpọ nwaanyị, na-etikwa mkpu kwụba aka gị ọtọ, kwụba aka gị ọtọ, iwekwana nke mmadụ, iwekwana nke mmadụ tii na nke gị na mmadụ emekọ biznes, nye ya shi ya nke ya, weli shi ya nke gị. Ọsọkwa nnọọ elikọta ha ncha, esi ya na Chukwu nna ya anọlụ gị ọgụ, mana ndụ gị dịrị gị, udo gị dịrị gị. Ekenecha m onye ọbụla, ka ọ dị na mgbe ọzọ.